Ụlọọrụ Ecological Project Office dị na ngalaba ụlọọrụ odeakwụkwọ nyere gọọmenti Etiti abịago njem nleta ịma etu esi gbatakwuru n'ebe uju mmiri na-akpa ike n'akụkụ Anambra steeti dị iche iche. Otu ndị ahụ bụ ndị edugharịrị bụ ndị kọmishọna na-ahụ maka gburugburu injinia Felix Odimegwu dugharịrị n'ogige dị iche iche ebe Mbuze na-akpa ike. Ndị ọzọ dịnyekwaziri ọrụ a bụ ndị otu na-afụ maka Mbuze na mgbanwe ọnọdụ ihu igwe bụ otu Answeka, ndị ọrụ si na ministri na-ahụ maka gburugburu na ndị ọzọ. Onye ntaakụkọ ABS n'okwu metụtara gburugburu bụ Blessing Uchendụ ga-akọlụ gị akụkọ a n'isi. Ọtụtụ ebe Mbuze na kpamkpando ahụ agagasịrị gụnyere Royal Estate Urban Village nke dị n'akụkụ College of Nursing Mkpọ, Ọba Goli Erosion Site, Nza Ọzụbụlụ Ekwusigo Ụmụdike Okpọ Nnewi Road, Awọ Ezimụzọ Ezinifite Nnewi South, Ogbedi Amichi Gori Erosion ya nakwazi ndị ọzọ. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu ka o jesịrị ngagharị ahụ, ka onye isi ndị ahụ bịara ya bụ njem bụ onye Assistant Chief nke Civil Engineer ngalaba Ecological Project Office bụ Engineer Lawal Mohammed kwuru na ya bụ njem fabiara biti wee neta anya otu Mbuze si wee kpaa ya bụ mkpamkpa ma marakwa ụzọ gọọmenti etiti ga-esi wee gbata ọsọ enyemaka. Engineer Mohammed kwuru na ọ ga-ewejara ha ihe ndị ọ chọpụtara ma nyekwa otu kwesịrị ụhụ maka ya ihe ndị ha kwesịrị ime gbasara ya, ma kwakwazie steeti a nkwa na gọọmenti etiti ga-agbata ha ọsọ enyemaka. N'aka nke ya ka onye kọmishọna na-ahụ maka gburugburu bụ Engineer Odimegwu gbarụrụ iru nyegara otu Mbuze si akpa mkpamkpa na steeti a, ma kwukwazie na steeti a bụ nke kachasị wee nwegasị ebe Mbuze na akpa mkpamkpa, ma kpọkụzikwa maka mgbata ọsọ enyemaka nke gọọmenti etiti iji wee nye aka wee mee ka echekwa ana ndị mmadụ ya nakwazi ụzọ ndị mmadụ si agagasị ọrụ bụ nke Mbuze mebisigoro. Engineer Odimegwu kpọkwa ndị aka ji akụ na steeti a ka ha jikọọ aka ọnụ nyere steeti a aka ịhụ na ewechiyatara ana ha ga ndị Mbuze lụgasị ma chụkwa ya bụ Mbuze ụkwụ elu ana ọ ga n'iru too aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo maka ọsọ enyemaka ọ na-agbata iji wee hụ na a na-egbochigasị ya obele ebe ọ kwesịrị. Ụfọdụ ndị ya bụ Mbuze metụtara ebe ha bi nke gụnyere Oriakụ Stella Obi, Okwudilichukwu Uchenna ya nakwazi imerime ndị ọzọ kelere ya bụ ndị otu bịara ya bụ njem nakwazi ndị steeti a nakwa steeti etiti maka ọbịbịa ha bịara, ma kwukwazie na ha na-enwe olileanya na a ga-agbata ha ọsọ enyemaka na mgbe na-adịghị anya. Site na Nnewi, abụ m Blessing Uchendụ maka akụkọ ụwa ABS.